Afọ ọ wecharịala m na aka m eji unu this girl now. Okay, anale. Chineke ya. Nwoke a, nwoke kacha ibe ya mma, nwoke yiri nwaanyị Imo. Gị na sịga nwaanyị Imo yiri. So Nwaanyị Imo, gị na sịga tụgharị yiri o. Ọwụ ndị Owere, ọwụ ndị Owere, ọgbanye ejegharị. Ee, nna amakwala onwe nnodo ime ime anya tinyere gama. Kasị leenụ ya, ekpere na nwaanyị Imo, kedu Ọgbanye ka ala? ejegharị. Anyị wụ a na-ele a na-ele a na-ebe. Ịwala. Ọhụkwa ọhụ. Nụrịkwa ole. Anọ m na New York o, ebi m na New York, aga m bịa Chicago next week. Aga m bịa Chicago ebe m na ebe m na ebe m na. Bịa gụgụọ m obi onye m, bịa gụgụọ m obi. Aga m bịa gụgụọ gụgụọ gị akwa gụgụọ gị akwa. Ịwala. Ya rụ ndị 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 nnekede anyị si bebiga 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 nna bebiga. Bebiga, ebebela ada, ebebela, bịa dịcha m anya, bịa bịa dịcha m anya ma ma beme beme ebela m too much. But ịgwa gị eziokwu oge ịma you're a very strong woman, Iwala, and I'm very proud of you, the way you're handling this whole situation. You know, you're ị mere ụmụnna dị amara that enwe ihe mega na Iwala. Ee, Ụmụnna ị dị mere nwa ego, ụmụnna dị eji ego, nke ụmụnna dị eji enwe ọnụ ma nwekwara ego. They are all poor ụmụnna dị. So ị mara ihe mega na ị mara ihe mega na the question a na-ajụ na arị ụzọ ọzọ a ga-esi mee ya akpọ bụ ụtọ enwe ma bịa the thing akpọhụ ọkpọhụ ụtọ ma eji hụcha ọchọ ga-arị akpa Iwala. Ahụhụ the thing, ahụhụ the thing, achọghị aka na-achọ ya. Enwe Screenshot ndị ka ka kpọrọ m o. Ee, Enwe ndị ka kpọrọ m because na New York here eji ma run media and the graphic stuff, right? Okay. Enwe ndị sendere m ha esi m biko mme ụbọla nwe enhance ọkpa Ogechi mme enhance. Na-atụgala m. Are you serious? Serious? Nwachi enwere delay from network mgbe ahụ gị isha bathroom bata, so ahụ nwere about 2 or 3 seconds off, enwe ike recover those 2 seconds shia nsogbu anọ ọ fọrọ ọdọ meriela nwa mugu nwunye nwa million naira ma ama ma ga-eme na nwa ya. My brother, oh, getting my hey. Ana m sị nwa 1 million ma safụta ọdụ Ogechi safụta dị ọdụ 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 ha jega ha jega. Ihe iji just 5 million. Just 4 million ma sị igbu ya. Ị gara ichi this thing very easy na. Ya owughị iji arụ arụ. N'ịkara imelite na asapụta dị ikpu. Hey, my brother, it's for my hand. You for my hand. So ịma na ahụ emeghị ha ahụ nwanne nwaanyị ịmasị ịwụkalịsịa kalịsịa ma ọrụ gị waala. So mmụọla mmanụ kalịsịa kalịsịa ọkpa ndị mmanụ ga na-achụgharị gị. They go dey chase you, they go dey try you, they go dey check you, you understand? And people they want to know what your resolves. They want to wonder, they wonder what you're made out of. Like all this while you've been the one fighting mumu nwoke mumu nwanyị and you'd always win. So this was an opportunity to kind of break you down a little bit, you know. Exactly. Exactly. But Exactly. They needed this opportunity. Ikwe ekwe ekwe. Ga-ekwe chiri jizi aka gị isi amadi ikpu ara agba everybody, no need. That is it now. Agwala m nwecha ihe etila m 200,000 ndị comedy a. Paul mere m ya touch the video, touch ihu m. Ije na Twitter, my brother. Ije na Twitter na. Eh, ihe m trend ka. Ma ọ nọ na tell me, go and open your Twitter account. I am number Enwere now. Na enwere ebe Twitter. anyị eji aṅụ mmiri na New York here ndị Nigeria. So one guy aba nga ahụ Russia biko biko na ị chọrọ ije wọchị ya enyi gị nwoke ahụ ka iji akpụ udele. Ya hụjela ọdụ Ogechi ala ọdụ Ogechi. Somebody asị ya nna iji ile ọdụ Ogechi. Just imagine. Jee peji Ogechi ya nọdụ ya ọdụ Ogechi si n'anya ọdụ ya already. No need. Chai. Nna ya. Ndị But mmadụ. ahụ i mere arị mma ọ, i mere udele n'obodo lose followers that day ọrị mma. Lee ndị gara iji ndị gị ije view ji ọdụ ga-ebu ụzọ ji ọdụ ọrịa ọrị mma ba. Ndị mmadụ. Ndị ọbụla ga na-atụ ya ka afụ ya. Many say what the thing for free. No need now. Do the I Ị na-atụrụ nwe views n'ọnụ. Ihe ndị nwe chọrọ iji gbara views. Get declare the thing. But anyway, because hemshi nwaanyị Imo, erikpo da, how you been? You good? Ichere ihe ohode. Amaghị ekwuola before na WhatsApp. Na amaghị ekwuola before. Yeah, we were supposed to enwere ha mega ndị Igbos in diaspora. We're supposed to be doing some cultural stuff in Owerri, and we were supposed to meet up with you to promote Igbo culture. Mụ na gị ekwuola before. But anyway, you know, Ogechi nwere a lot in common. You guys are very resilient. You guys are very hardworking. And ihe na ha eme naanị enwe nothing mega iwala. So make una continue like that. You know? Ụmụ ọla anyị na-amụ na America, nwa na-eto nwa elenu as role models. You understand? Nwa elenu as. In fact, very soon I'm gonna study Ogechi Njaka 101 na university. Iwala. On your mandate we shall stand. On your mandate. On your mandate we shall stand. But my brother like him himero. I don't know why he opportunity and wete ha na akpa ego. Only belete eh. Okwe ma sị ndị ga anwụ gbagasa ga ma ha ji ekwu. Onye ọla ekele m nwozi gị WhatsApp, nwozi gị WhatsApp, nwanne nzi gị WhatsApp messages eh aga m na anwe gị ahụ tilo. Nzi gị WhatsApp messages. Ụmụnne dị but nsogbu anọ. So lee Ogechi. One girl say, I went watching her yesterday. Just your money. The other girl she oh, or you man can hear make a video. Yes, she rula mono. My baba run. I will check you on you guys later. It's okay. Konya no sound. So we go. Okay. The other one she on go baga wo phone efu olufola phone e tigaraga go baga wo. Somebody see oh somebody nọ n'ebe ọrụ ya izuru na phone ahụ shot gba akwa nne ya ọgbagbu onwe ya wo. Anyway, hemshi ma agwa gị now meme agi wala. So like I said, every my New York, I shoot a documentary. So I just got there now. Meme Ogechi, because let me go to work. Hey, like okay, make my brother, because my brother, I create my content. I create. I come in come on, New York. I create content. My life back to Chicago. I actually create my life and now this blue hour. I can send like my WhatsApp number. I don't know how to do that. My plan. I'm create here because very important. Send you a regular message. How do I send that to you? Okay, now my WhatsApp number pinned down here. The one number me pinned me down here. Okay. My number is pinned down here. Yeah. I don't send you. Ega is from Val. The content in me, man. I know. I'm New York Film Academy. Ọrụ create creator. Well. Serious. So le. Ị ga-ahụ Ojim, Ojim gashi from Val, V-A-L, Val Amadi. Okay, okay, my brother. So before ma pụọ, make a mimic Ogechi. So, erula m ọrụ ụmụnne m, mba ọrụ na ama arụ ọrụ, ọwụ ndeke enwe ọrụ, ibu nne nwo, dekisiarị na ikpu nne nwo na-ezuzigharị, nwe ha ọrụ, they have no job. I'm very hard working. My husband loves me. So these people are wombless. And when they are wombless, and there is no doing work. All the Google. All the Google. All the Google. I said, hey, I'm not Ogechi ga-egbu mere egbu. Oke nwaanyị Imo, Emeka Ọ ka nwee Nwosu. ike na-ekwubere. Ee, my brother, hapụ m aka. Nwanne m nwoke, ise nwere chemistry, ise nwere chemistry. Gwa m. Ee, o nwere ike ị na-ekwubere. Gwa m. Ya were phone. Eh? Ee? Ise adịghị mere. O nwere ike ị na-ekwubere. Nke ọ na-asị obodo rice ịwa amụ ama chụgide gị, chụgide gị, chụgide gị, nchụgbu gị. No, ga nwụọ. Pọtọ pọtọ ọ ga-esi. Ehe. Aga m achụgide gị ka gbagide gbagide. In fact, hụ na nwaanyị ahụ ị lụrụ ebe ị chọghị ịgwa onye mụrụ onye mụrụ na gị nwa ahụ. Whoever that gets your wife pregnant, you're not telling us, no problem. But ebe ị chọghị ịgwa onye mụrụ na gị nwa, hụ na ọdụ nwaanyị gị ahụ, aga m apapụta ya ihu akwụkwọ. Ọdụ nwaanyị gị ahụ, aga m apapụta ya. Hụ na ọdụ nwaanyị gị ahụ. Ọ bụ ashawo niile ọ gbara, ọ ga-apapụta. Aga m apapụta ya. Na obodo Ogechi, biko, ma rịọ gị, biko, ozuokwa na ịmasị ahụ i mere obodo obodo aba ahụ online si, biko, nna eweliwe na nwaanyị enwekwa Ọnịcha hụchi ahụ Nnewi. So Ogechi ga-achọgide Nnewi hụ ebe ara dị sọ ọdụ. Ogechi ga-emegide research hụ ebe ara dị sọ ọdụ. Ọjọọ ndụ bụ wa. Ya, don't worry, ya Ọ chere ga-awụ m na-abịa. Ọnịcha. Yeah. Ọ shọwụ Ọnịcha na nwaanyị ya bi Nnewi. So one of my friends say, oh, legodi this mugo ọma na ụmụ nwaanyị na-esi from Nnewi bi Ọnịcha bịa rọdụ laghachi back to Nnewi. Thank you. Thank you very much. Mugu, mugu. Na biko, Nwaanyị ya ka ọ ga-ekwete. Ọwụga Ọ ọwụkwa m kwuru. ga-ekwete. Biko nụ, ngwa, biko nụ. Hey, oge ji si Chineke emena m late nga m kwuga, hey, obodo late emena m late, hey, hey, obodo late emena m late. My brother, biko, hapụ aka, ị ga-egbu m egbu. Ahịa nwaanyị Igbo, sorry, sorry, nwaanyị Igbo, wee go ahead, nne m. Nna ahụ, nwoke kwa ahịa, nwa akpọgbuola onwe ya ahụ. Val Media Pinnacle Entertainment. Nderema. Ah, ah, ah. More fire. Fuka, fuka, fuka.